Ah, good afternoon, sir. Ị kpọrọ m gịnị na ị kpọrọ m onye? Nda Bishop, sir. Onye wụ nda gị? Gịnwa, sir. Damn you, kpọọ m aha m n'ụzọ na screen ya. Onye wụ nda? Bịara nga bịa ịkpọ m nda. Ịhụna m ga m bịara mbụ na-ere gị ala. Bịara nga bịa ịkpọ m nda. Erele m ala mbụ. Bịara nga No, bịa sir. ịkpọ m nda. Tọ mbụ gị bịa nga. Yes, sir. Akụ mana ihe ọ bụla e mere ebe a ga-abụ na social media niile. Yes, sir. M gaa n'iru mee gị interview. Yes, sir. Dewe phone n'ala gị ebili ọtọ ka ị laa azụ. Okay, sir. Hey, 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 were phone ahụ face face inside that building ka m na-ahụ gị ọfụma. Face inside that building. Inside the building, my house. Okay. Yes, face ya. Hey, hey, my house ịrụli ụlọ Chineke agba gị ọkụ. Ịrụli ụlọ. Bịara nga etiri my house. Sorry, Ịrụli ụlọ sir. nwa bingo. Ndo, sir. Tiri Oh, cable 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 charger phone ị bịara nga bịa etiri my house. Ndo, sir. Iwe wela gị, sir. Asịla m gị tọnụọ. M sịla gị tọnụọ. Eh? M sịla gị tọnụọ nwa yiri ihe eji akpa ekete. M sịla gị tọnụọ. No. Well, oya, go back, go back. Wepụ ihe ahụ i ji n'aka. Drop ihe ahụ i ji n'aka dị ya. Kwụrụ dị ya, kwụrụ dị ya, kwụrụ dị ya. Tọnụọ ya, tọnụọ. Otu ike ya dị furu ike tangerine bịa nga etiri my house, my house. Furu ike tangerine bịa nga eti my house. Tele nwe. Wepụ aka n'azụ gị, wepụ aka n'azụ gị dị ya. Wepụ aka n'azụ gị dị ya. Iche ndị arụ nga nga enwere fish pond. Face front here. Wepụ aka ahụ igbe iji mechie ihu ebe ahụ isi anyụ amamịrị. Ehi ga-eji were aka mechie nga isi anyụ amamịrị. Ịchọchị ya will remove you from here. I'm not joking with you. Elee ihe mere elee ihe mere nipple ara gị ji bịa akụkụ nga bịa nọrọ? Elee ihe o ji bịa akụkụ nga bịa nọrọ ya? Eh? Elee ihe mere nipple ara gị ji bịa side a bịa nọrọ? I don't know why. Oh, otu esi kee m. Oh, otu Chineke si kee m. Nipple ara gị abịa na ngụgụ ebe a bịa na ya. Ọ Guess nọ you na don't know why ọ nọ na ọ nọ na Damn you, damn you, Chineke agba gị ọkụ. You don't know why otu Chineke si kee iwu ya. Nwa bingo. Nwe mekwere mgbe aṅụra gị aga jụọ nwoke ibe m jụọ ese ele ihe mere eji aṅụla gị ara gị nwa nkụna aṅụgidere ya aṅụla. Remove that your hand there, remove that your hand there. Aṅụgidere gị aṅụ nye gị ya n'akụkụ nke ọ na-ekwesịghị. Bere sị m you don't know why. Were phone gị n'aka. God damn. If you if church here bring you down. I don't joke No, here. sir. No, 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 not at all. Aha gị? Ezinne. Ezinne onye? Agumba. Ị dị afọ ole? 25. Ị gachala ụlọ akwụkwọ mahadum? My final year. Eh? My final year. Ị sọrọ m bekee ya bụ ebute oge. Kwa ị nwere otu ya. Sorry. Hey, Oh. hey, hey, were phone ahụ dewe n'ihu gị. Were phone ahụ dewe n'ihu gị. Were phone ahụ dewe n'ihu gị. Otu ihu gị dị ka dị nnọọ ka rain boot a na-eji aba ga na rainy season. Bịara nga bịa sụgara m bekee. Ma final year, ma final year. Dekwa ihu rain boot bịa nga bịa etiri my final year, ma final year. Gịnị ka ị gụrụ? Business administration. What is business? Business is the selling of goods and services. Ọ gwụla ihe wụ business. I just gave you a simple definition. What is business? Nye m complete definition. Gị bịa ngwa please nyere m simple. What is the business? Oh, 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 right here, like it's just an exchange. Business is an exchange. I give you something valuable and you give me back. You give me something valuable. So all business. In In order to ese, ọdụ agbawala gị. If it is exam, you failed. In order to earn profit, is simple. Gị bịa nga gị bịa nga bịa gwa m sị business is na akesa services. Ị bịara ịgwa m ihe a. Can't define your course properly. Onye nọ final year. Nwa bingo. Damn you, damn you. What is administration? Administration is the act you put in during the business. Damn you, damn you, nwa bingo. Nwa bingo. Ọ bụ onye nọ final year ego ego ha school. Administration wu day to day running of an organization in order to achieve organizational goal efficiently and effectively. Ị bịara nga ịmaghị Thank you, ịmaghị sir. tụ ịnọ final year ụtarị ị bịara ịsụrụ m English. Ma how many years m hapụrụ high institution? Nwa bingo. Ịtakọcha eze here na m ebute gị here. Sorry, sir. I'm not so Gbara bright ahụhụ in m emeghe school. ahụ pam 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 pam. I'm good in business. I'm not so Asị gị bright in dem school. you dem you ị ka asụ akwa bekee gba ahụ speed boat bịa nga bịa bịa sụrụ m bekee nwa bingo. Ndo, sir. Ndo, sir. Ndo, oh. Biko. Kwato. Nne gị na nna gị ọ dị ndụ? Nna m anwụgo, but nne m dị ndụ. Ewu, nna gị nwụọla. Ewu, ndo nna. Gịnị gburu nna gị chai? O nwere heart attack. Ewu, ewu. Ọ mụjuru ụlọ? Eh, sir? Ọ mụrụ ọtụtụ ụmụ? Not really. Mba, sir. Ịsụ bekee na-amaghị ihe ị gaga na school ma ebute ma gba akọ gị blocking onye ka ị megere not really. Ele obodo isi na-anọnyere m? Ọ gị ka m jụgo, ele obodo isi na-anọnyere m? Sir, anọ m na Lagos now. Ị nọ Lagos emegere m not really. Ị nọ na Lagos nga Lagos Lagos emegere m not really. Ndo, ndo, sorry, sorry, father, ndo. Ị nọ nga ereghị agbụ ereghị agbụ etige m oluwa oluwa emegere m not really. Atakwana m gị ibirile na nke ndị ndị nwere duplex, ibirile na nke onye nwere duplex. Ụka ike ọ ghala gị? Sir? Ụka ike ọ Mba. ghara gị? Nwere mgbe ụka ike ghara gị? Mba. Nwoke gafee ije lee ya anya ma ọ nyụwa mamịrị? Mba. Ịchọchị ya ihe m chọrọ ezipụ kwụsị nwoke nyụwa mamịrị n'ụzọ ije were anya lee na amụ ya? Mba o. Forbid. O nwere mgbe nshị kpawara gị ga enye ọshị n'ahụ gị? Mba. Anaghị osiri ike. Who is calling me? Stop calling me. Block that person. Block that Yes, person. sir. If you don't block that person now, I will bring you down. Block that person now. Block that person. On ndị hụ ga-agwa gị kemgbe na TikTok agwa gị okwu ya wuru gba mmega gị nta. Have you blocked that person? Yes. Ọkwa onye ị matara na TikTok nga akpọga gị? Mba. Ama m onye ọ nọmba. Pa bingos nwụrụ anwụ. Ọ bụrụ olu ugbu a Chineke chọrọ ịgọzi gị ha akpọmala gị. Enyela nwa ọnụ. Ya were aka clean ihe ahụ itere n'ọnụ fajam fajam. Ị gaga My clean that thing gị sụwara m bekee my lips my lips Chineke agbaghị ọkụ. Tinyere It's nkịta just akpụgha Rottweiler ịbịara nga bịa etiri m my lips. Kwachi ihu Ndo, nkịta sir. akpụgha Rottweiler. Ndo, sir. Oh, ndo. Ị nwere body odor? No, mba o. Pant gị ofuru efu? Mba o. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'otele? Mba. Ị meele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Gị na onye bi? Mụ na mummy m na ụmụnne m. Heart attack mpa gị nwere mgbe ọ Eh, nwere? mba. Eh? Mba. Akwụsị mpa gị nwere heart attack ya nwụọ. Ọ ya ka m jụrụ gị mgbe mpa gị nwere heart attack nụrụ ma ihe cause dị heart attack ọ BP? Ee, o sokwa. BP, o nwere BP sha before ya nwụọ. Family of ọbara mgbali elu. Ọbara mgbali elu. Akwa mana ihe anyị mega ebe a ga-aba na social media niile m gaa n'iru. Yes, sir. Ụmụ nwoke tawa gị ije ebe akwa ka ije eti mkpu? Sir, Esi m saa nwoke tawa gị ije ebe akwa ka ije eti mkpu? Eji m ebe akwa. Okay. Ụmụ nwoke ole tarala gị? Ya bee akwa ahụ ibere mgbe atagha gị. Stop. A sị gị bewe dị akwa here. Don't joke with me here. Stop. Ọka ụta ka ị na-emere ha. Okay, Gị na-agba shika shika na-abịa ka onye a na-amagba agba mgbọ. Ee, nwa agbọghọbịa atawa ya gbawa shika shika, tiwe stop, stop, stop. Mgbe ahụ ọ gara enyo genotype gị? AA, sir. Blood group gị? AM plus zero. Blood My group gị, blood group gị, ihe m jụrụ gị. Zero positive, O positive, sorry. Stop. Iwe ada ka iwe ụlọ? Awụ m ada. Iwukwa na onye ebe? Onye Imo Steeti. Ebe n'Imo? Owerri. Ebe na Owerri? Ọjị. Ebe na Ọjị? Ọjị, Ọjị wụ Ọjị now, primary school Ọjị. Ebe na Ọjị, nwa mgbọta Owerri, ịma ngawo eshi unu na Owerri, nwa bingo, ebe na Ọjị? Ụmụ ahụ. Ụmụ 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 ahụ. Them, you don't even know, you don't even know nke isi. Ụmụ ahụ, ụmụ ahụ, ụmụ ahụ. Kpọọ your phone number. Ịwa ọchịchalị ya, ịwa ọchịchalị ya kwa kwa izu ole ike ịwọchalị ya, mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. Sike subscribe ọ, Chineke agbaghị ọkụ. Subscribe ọ, like ya, gị share ya, ya ọwara ya agbaghị. Ịwa ọchịcha ya, gị gba nkịtị, gị just nọ, gị just nọ watch ya, takushi eze gị pụọ. For what? Subscribe ọ for this place. Chineke. Kpọọ your phone number. Sir, biko ha sendara m message na my inbox, biko. Ma ịkpọ hụ your phone number, lee anya, ma ịkpọ hụ your phone number, any day send request ya, ma akọ gị block. Emechala m gị interview for today. Kpọọ your phone number for ndị ke nọ. 081.